Ilu nke bụ mma atụ si na ife a na-anwụchite dị ochiwu nkwụ adadachite dị ochi elu. Ife a na-anwụchite dị ochiwu nkwụ adadachite dị ochi elu. Nke mbụ ka onye bụ dị ochi bụ ndị na-ete nkwụ ji apali ama mfe ndị bụ na-akpụ apali ife eji arị elu nkwụ ama mmezikokwu na ife wụ nkwụ zikwu na onye bụ dị ochi jos na-ekiri ihe afụcha ya n'azụ ebe nwa azụ ife ome nke m egosi unu ya wee sị na ya na-anwụte dị ochi bụ nkwụ adadachite dị ochi elu. Dị ochi na-abụ onye na-apụta ụtụtụ o jebe yeta nkwụ chere apali chere ete ya buru ite otu jebe na-achọ nkwụ ọya ete oge otekpọ ya pụta n'ama ma ọ pụta ebe ndị mmadụ na-anọ ka asị ya Okeke bịagodi ka anyị pụrụ kpọọ ite ọ bịa chịta nkwụ